control n'ụwa nke mbụ bụ ego nke ịbụ ọ bụ nwanyị ajụjụ ego ajụjụ ego ajụjụ ego ajụjụ ego ajụjụ ego ọkalighị otu ahụ ọkalighị otu ahụ. Are you ready? Let's go there. Ajụjụ ego, let's go. Ụzọ ife na-abụ ka a na-achụ achụ n'ebe ụwa. Babyoku, ụzọ ife na-abụ ka a na-achụ achụ n'ebe ụwa. Nyawa ife na-abụ na aka ntụrụ oge n'ụwa. Nke mbụ bụ ego. Nke ịbụ ọ bụ nwanyị. Ajụjụ ego na-achụrụ ọma. Ejide ego na-achọrọ ọma. Ejide ego na-eju ọma. Ejide ego ihe ego na-ama. Ajụjụ ego na-achụ ọma. Ejide ego na-achọrọ ọma. Ejide ego na-eju ọma. Ejide ego ihe ego na-ama. Ebe imirikiti dubisi achụ nwanyị enebe onye na-achụ ego emekata wee wepụ nke n'elu ụwa malụ n'ụwa ga-aghata ọkọ onye ahụ na-achụcha ego na-achụ ọma ejide ego na-achọ n'ọma ijide ego na-echu ọma ijide ego ihe ego na-ama achụcha ego na-achụ ọma ejide ego na-achụ ọma ijide ego na-echu ọma ijide ego ihe ego na-ama. The two things that are important to your world. Money identity, money na miss you go. Magana money with a lot, money with a lot, you only pull up a lot. Professor Onye Egwu, ajụjụ ego na-achụ ọma. Ejide ego na-achọrọ ọma. Ijide ego na-echu ọma. Ijide ego ihe egbe na-ama. Ajụjụ ego na-achụ ọma. Ejide ego na-achọrọ ọma. Ijide ego na-echu ọma. Ijide ego ihe egbe na-ama. Asịrị m ụmụ enu ụwa kedo ntị ọ bụ achụ uche ego achụ nwanyị nwoke gbasịa mbọ n'elu ụwa chụta ego achụba nwaanyị ọ ya anụ ma ọ bụ nke ọ ya awe nwoke gbasịa mbọ chụọ ego chụọ nwaanyị ọ ya anụ ma ọ bụ nke ọ ya awe ma ọ bụ nke ọ ya ata. Ndị Ebonyi steeti n'olumeke n'ụlọ Prọfesọ Onye Egwu eke n'ụlọ. Listen. Ụfọdụ chụrụ nwanyị chụtara nwanyị dị mma. Ụfọdụ chụrụ nwanyị chụtara nwunye ọma. Ebe ụfọdụ chụrụ nwanyị chụtara agba ịchara. Ụfọdụ jizi ịchụ ajọ nwanyị mere aka ọrụ. Esuru mmadụ esuru ose osuchara olu. Gbakịtị na ụla ya eju onye gwụrụ nwa afọ. Maka na ịchọba nwa ka ihe eji mmadụ nsoro igbo ọrụ. Ibute nche ihe agba na agha dị n'ọdị na-enwe. Ya bụ na achụcha ego na-achụ ọma. Ka a na-anụ ife na-ekwu ọ bụ eziokwu na ịkpata ego nwaanyị achọba ga-achọba. Ọ bụ eziokwu na ịkpata ego nwaanyị achọba ga-achọba. Ka nwunye na-ekwu n'ife awa ebe bi o
MCJ Park. Nwanyi ọnụ. Kenelu mu Babyoku. Onye egwu nwere ife ọ na-eme. Prọfesọ onye bụ ebi eme yi. CCRC. Onye ji gị ijikwa ife dị mma. Kenelu mu ọnụ. Odu mambo gede. Prọfesọ onye bụ ebi nyelu gị ọnụ. Kuzi ife na-abụ ka a na-achụ achụ n'elu ụwa. Nyanwụ ife na-abụ na akọ ntụrụ ore n'ụwa. Nke mbụ bụ ego. Nke mbụ ọ bụ nwanyị. Jepa achụcha ego achụwa nwanyị. Ejide ego achụwa nwanyị. Ejide ego achụwa nwanyị. Ịchụwa ego ihe egwu ha nwanyị. Achụcha ego achụwa nwanyị. Ejide ego achụwa nwanyị. Ịchụcha ego achụwa nwanyị. Ịchụwa ego ihe egwu ha nwanyị. After one fine girl knows why I saw some gentlemen, some I should go and make money. But who tell me as a guy man when go of web? See, yellow is in the melon fine girl, Malamalo. Yellow is in the melon fine girl, Malamalo. Yellow is in the melon fine girl, Malamalo. Yellow is in the melon fine girl, Malamalo.
Jealous is in the balloon fine girl, Malabalo. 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 This is excellent. Smart and trusted business group. Dr. William Dr. William. Professor Onye Egwu. See the other side. Onye Egwu na-eche na okele n'obi ha. Eshel on the garden. Onye jigi no jivene. Eshel on the Odogu ni sosilo, oti abu mekene. Odogu eshelo ni gade, eshelo toya fa, eshelo toya fa, eshelo ni gade. Professor toya eshelo, oye jigi no jibane. Toya eshelo, oye jigi no jibane. Eshelo ni gade kochi na wabu. Toya eshelo. Professor Onye Egwu, even in BBC, if you go to I'm not with that person,
What